Akwụkwọ Ọpụpụ isi nke 21. Ma ndị a bụ ikpe nke ị ga-etinyere n'ihu ha. Mgbe ịgbata ohu bụ onye Hibru, afọ 6 ka ọ ga-abụ ohu gị, ma n'afọ nke 7 ọ ga-apụ nwere onwe ya n'efu. Ọ bụrụ na ọ bata naanị ya, ọ ga-apụ naanị ya. Ọ bụrụ na onye nwere nwunye ka ọ bụ nwunye ya ga-esokwa ya pụọ. Ọ bụrụ na onye nwe ya enye ya nwunye, nwaanyị ahụ ewee mụọrọ ya ụmụ ndị ikom maọbụ ụmụ ndị inyom, nwunye ahụ na ụmụ ya ga-abụ ihe onwunwe ya nwere, ma ọ ga-apụ naanị ya. Ma ọ bụrụ na ohu ahụ asị, n'ezie ahụrụ m onye nwe m na nwunye m na ụmụ m n'anya, m gaghị apụ nwere onwe m, onye nwe ya ga-emekwa ka ọ bịakwute Chineke nso. Ọ ga-emekwa ka ọ bịaruo nso ọnụ ụzọ maọbụ nso awara ụzọ. Onye nwe ya ga-ewere ara rapụọ ntị ya. Ọ ga-abụkwa ohu ya ruo mgbe ebighị ebi. Ma mgbe nwoke gere nwa ya nwaanyị ka ọ bụrụ ohu nwaanyị, ọ gaghị apụ dịka ọpụpụ ohu ndị ikom. Ọ bụrụ na ọ jọọ njọ n'anya onye nwe ya, bụ onye kwere na ya onwe ya ga-alụ ya na nwunye, ọ ga-ekwekwa ka a gbapụta ya. Ọ gaghị enwe ike ire ya nye ndị ala ọzọ n'ihi na ọ ghọgburu ya. Ma ọ bụrụ na o kwere na nwa ya nwoke ga-alụ ya, dịka ihe e kpere n'ikpe banyere ụmụ ndị inyom si dị, otu a ka ọ ga-eme ya. Ọ bụrụ na ọ lụtara ya nwunye ọzọ, ọ gaghị ewebi anụ oriri ya na ihe mgbokwasị ya na ihe kwesịrị ya dịka nwunye. Ma ọ bụrụ na o meghị ihe atọ ndị a nye ya, ọ gaghị apụkwa n'efu na-enyeghị ego. Onye na-etigbu mmadụ o wee nwụọ aghaghị ime ka ọ nwụọ. Ma onye na-echeghị anwụ, ma Chineke mere ka ọ daba n'aka ya, m ga-edoro gị ebe ọ ga-agbalaga. Ma mgbe onye ọbụla ga-ewere nganga bịakwasị ibe ya igbu ya n'aghụghọ n'ebe ịchụ aja m, ka ị ga-ewepụ ya ka ọ nwụọ. Onye na-eti nna ya maọbụ nne ya ihe aghaghị ime ka ọ nwụọ. Onye na-ezu mmadụ ohi, ree ya maọbụ na-asị na ahụ ya n'aka ya aghaghị ime ka ọ nwụọ. Onye na-akọcha nna ya maọbụ nne ya aghaghị ime ka ọ nwụọ. Mgbe ndị ikom na-ese okwu, ma otu n'ime ha ewere nkume maọbụ iwere ọkpọ tie ibe ya, ma ọ nwụghị, ma o dina n'ihe ndina ọrịa, ma ọ bụrụ na o bilie jegharịa n'ezi dabere na mkpanaka ya, a ga-agụ onye tiri ya n'onye ikpe na-amaghị. Ọ bụ naanị na ọ ga-enye ya ihe banyere mgburu ya, meekwa ka ahụ ya dị ike nke ọma. Ma onye ọbụla ga-ewere mkpanaka tie ohu ya nwoke maọbụ ohu ya nwaanyị, o wee nwụọ n'okpuru aka ya, aghaghị ịbọ ọbọ ya n'ahụ ya. Ma otu ọ dị, ọ bụrụ na otu ụbọchị maọbụ ụbọchị abụọ ka ọ ga-anọru, agaghị abọ ọbọ ya n'ahụ ya, n'ihi na ego ya ka ọ bụ. Mgbe ndị ikom na-alụ ọgụ wee tie nwaanyị dị ime ihe, ime ya wee pụọ, ma ajọ ihe apụtaghị, aghaghị iri ya nra dịka di nwaanyị ahụ ga-atụkwasị ya. Ọ ga-enyekwa site n'aka ndị ikpe. Ma ọ bụrụ na ajọ ihe apụta, ị ga-emekwa ka ndụ lara ndụ, anya lara anya, eze lara eze, aka lara aka, ụkwụ lara ụkwụ, ịdọ ọkụ lara ịdọ ọkụ, ogbugbu mma lara ogbugbu mma, ụfụrụ ịtarị lara ụfụrụ ịtarị. Mgbe onye ọbụla ga-eti anya ohu ya nwoke maọbụ anya ohu ya nwaanyị ihe wee bibie ya, ọ ga-ezipụkwa ya ka ọ wụrụ onwe ya n'ihi anya ya. Ọ bụrụkwa na o mee ka eze ohu ya nwoke maọbụ eze ohu ya nwaanyị dapụ, ọ ga-ezipụkwa ya ka o nwere onwe ya n'ihi eze ya. Mgbe ehi ga-asọ nwoke maọbụ nwaanyị mpi o wee nwụọ, aghaghị itigbu ehi ahụ na nkume. Agaghị erikwa anụ ya, ma a ga-agụ onye nwe ehi ahụ na onye ikpe na-amaghị. Ma ọ bụrụ na ehi ahụ bụ ehi na-asọ mpi na mgbe gara aga, e wee gbara onye nwe ya ama, ma o debeghị ya nke ọma, kama o mere ka nwoke maọbụ nwaanyị nwụọ, a ga-atụba ehi ahụ na nkume. Ọzọkwa, a ga-eme ka onye nwe ya nwụọ. Ọ bụrụ na ihe ikpuchi mmehie ya ka a ga-atụkwasị ya, ọ ga-enye ihe mgbapụta nke ndụ ya dịka ihe niile a ga-atụkwasị ya si dị. Ma ọ bụ nwa nwoke ka ọ sọrọ mpi maọbụ nwa nwaanyị ka ọ sọrọ mpi, dịka ikpe a si dị ka a ga-eme ya. Ọ bụrụ na ohu nwoke maọbụ ohu nwaanyị ka ehi ahụ sọrọ mpi, ọgụ shekel ọlaọcha na 10 ka ọ ga-enye onye nwe ya. A ga-atụgbukwa ehi ahụ. Mgbe onye ọbụla ga-emeghe olulu,
maọbụ mgbe onye ọbụla ga-egwu olulu ghara imechi ya, ehi maọbụ ịnyịnya ibu wee daba n'ime ya, onye nwe olulu ahụ ga-akwụghachi ihe. Ego ka ọ ga-enyeghachi onye nwe ya nke nwụrụ anwụ ga-abụkwa nke aka ya. Mgbe ehi ọbụla ga-emerụ ehi nke ibe ya ahụ o wee nwụọ, ha ga-erekwa ehi dị ndụ kee ego ya. Ọzọkwa, nke nwụrụ anwụ ka ha ga-eke. Maọbụ a sị na a maara na ehi ahụ bụ ehi na-asọ mpi na mgbe gara aga, ma onye nwe ya edebeghị ya nke ọma, ọ ghaghị ịkwụghachi ehi n'ọnọdụ ehi ahụ nke nwụrụ anwụ ga-abụkwa nke aka ya.